Ndị be anyị ndewonu, ndị Igbo ndị ọma njem ọnụ, daalụ maka ịnọnyere anyị n'izu a. Ọzọkwa n'ụbọchị nke tata, anyị ga-ele anya n'akụkọ ifo nwere oke mmụta banyere otu nwa agbọghọbịa mara ezigbo mma. Ndị Igbo sị na ezukọ ka ahịlị udene atọtuo ngịga. Ngwanụ ka anyị gaa n'ihu n'akụkọ ifo nke tata. Ifochapi wọ, enwere akụkọ ngakọrọ unu kọrọ anyị ka obi dị anyị mma. Tutu anyị aga n'ihu, cheta na ọka akụkọ bụ Maazị Ọjị Onyebuchi. Echefuna ịsọskraịbụ ma gaa n'ihu na-enweta akụkọ ifo anyị na ihe ndị ọzọ dị mma nke chanel a na-enye gị kwa izu. Ka anyị gaa n'ihu n'akụkọ anyị. Mgbe ezi dị n'ukwu ụkwa, e nwere otu nwa agbọghọbịa mara ezigbo mma. Ọtụtụ dị na-abịara ya ma o nweghị nke o kwere lụọ. Onye mbụ bịara ya di bụ onye ọrụ ugbo. Ọ jụrụ ịlụ ya. Onye abụọ bịara ya di bụ onye ọrụ bekee. Ọ jụkwara ịlụ ya. Onye atọ bịakwara ya di bụ onye dọkịta. Ọ jụrụ ịlụ ya. Onye nke anọ bụ otenkwụ. Ọ jụrụ ịlụ ya. Ebe onye nke ise bụ dinta. Nwa agbọghọbịa jụkwara ịlụ ya. Ọ jụrụ ha niile si na ha adịghị ya mma ma ọlị. Onye mmụọ gbanwere onwe ya dịka okorobịa mara mma, nwee ọtụtụ ego ma na-agbakwa ọmarịcha ụgbọala. Mgbe nwa agbọghọbịa ahụ hụrụ ya, ọ gbara ọsọ makụọ ya si na ọ bụ ya ga-alụ ya. Nwa okorobịa kwụrụ ụgwọ lụọ ya ma kpọrọ ya lawakwa be ya. Mgbe ha laruru na be onye mma, nwa mmụọ gbanwere ahụ ya laghachi n'ahụ onye mmụọ. Ọ bụ n'oge a ka nwa agbọghọbịa ahụ bidoro bebe akwa gbarawa be nne na nna ya. Onye mmụọ ahụ chụbara ya ọsọ ma o nweghị ike ijide ya maka na nwa agbọghọbịa maara agba ọsọ nke ọma. Iwe were onye mmụọ ahụ. Ọ gaa ya mbọ n'etiti azụ ya. Nke a nyere ya olulu n'etiti azụ ya. Ndị Igbo ndị ọma njem ọnụ, ọ bụ nke a mere mmadụ jiri nwee ogologo olulu n'etiti azụ ya. Ebe a ka anyị ga-akwụsị akụkọ nke izu a. Gaa na comment section gwa anyị ihe ị mụtara n'akụkọ a, ma cherekwa izu ọzọ na-abịa maka akụkọ ọhụụ nke Igbo. Cheta na eweziga gị na chanel a agaghị adị. Ka Chukwu gọzie gị.